Then I take one. That is, I gave you a pin, go to the a pin laid down there. Your body go tell you. Never come on, I can't understand. It's not, everybody will leave. It's not new. Yeah, what can you say? Then who do go now? I want to go away. I'm not for bigger. I'm not from one. I'm not dressing guy. You go down. You need it. I let's say home now, but less than no to him. You might say home now, but less than no to. No, I'm going to like your question as order. Oh, fear. Oh, fear. I'm on the gas and Abbott. Maybe an Abbott. See by a lamole, well, or I get a quote, we have a contract and then we hold up. We have a contract and we hold up. They were begging this day, so I didn't. I forgot. I'll go back to the cannon, those on it. Yeah. I'll go back to the rice. No, don't worry, right? This one is okay. Kangosi nkone nwanyị Jesu Kristi n'ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye dịrị unu mgbe niile. Ụmụnne m na Kristi, otito dịrị Jesu Kristi.
Good afternoon, everybody. Unu abụkwa nke ife. Ekene dịrị Chukwu. Anyị gbakọrọ ọnụ n'ụbọchị tata bụ Tọzdee inye Chineke ekele maka ihe ọma niile nke o ji wee chọọ anyị mma. Ọ kachasị n'isi nwanne anyị nwanyị bụ MRS Elizabeth Onyemachi. Anyị na-ekele Chineke maka ihe ọma niile nke o ji chọọ ya mma na ndụ nke a pụrụ ịnwụ anwụ, maka onyinye nke ndụ, ogologo ndụ nke Chukwu nye ya, maka ahụike, maka onyinye nke okwukwe Chineke ji wee gọzie ya. O ji wee kwudosie ike n'ebe Chineke nọ ganye n'oge nhapụ ya ji ruo. Anyị na-ekelekwazi Chineke maka afọ ọma na ebere ya n'isi anyị ncha niile. Anyị na-ayọ ka Chineke onye afọ ọma na onye ebere nọnyere anyị n'ihe niile nke anyị na-eme n'ụbọchị nke tata, ka ọ gaa nke ọma na-enweghị nsogbu ọbụla. Anyị na-ayọ n'isi ndị niile nọ na nsogbu dị iche iche maka enyemaka na ebere nke Chineke. N'isi ụmụnna anyị ndị hapụgoro, ọ kachasị MRS Elizabeth Onyemachi, ka anyị na-asị ka mkpụrụ obi ya na mkpụrụ obi ndị niile kwere nụ gara aga, ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa, ka anyị hụnatazi isi gbakwunye ihe ndị ọzọ na-akpa anyị n'ofu n'ofu. Ụmụnna, onye nwe anyị mee ebere, Kristi mee ebere, onye nwe anyị mee ebere. Ka Chineke chike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, gaa wee duru anyị na ndụ ebe ebere. Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, ọ dịrị gị igosi ebere na mgbaghara mmehie. Anyị ji obi umeala na-arịọ maka mkpụrụ obi nwaodibo gị bụ Elizabeth Onyemachi, onye si n'ụwa nke akpọrọ. Ahapụkwala ya n'aka onye iro, echefukwala ya ebe, ma tie iwu ka ndị mmụọ ozi gị nara ya, zubata ya n'ụlọ anyị nke dị na Paradaịs, ebe ọ tụkwasịrị nchekwube ya niile na gị. Biko ekwela ka ọ mata ụfụ nke ọkụ mmụọ, ma kpọbata ya na aṅụrị nke ga-adị ebe n'eluigwe. Anyị na-arịọ gị nke a site na dị nwanne anyị Jesu Kristi, nwa gị, onye gị na ya dị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, Chukwu ebebe. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. N'elu ugwu nke a ka di nwenụ nke igwe ndị agha ga-akwadoro mba niile oke oriri nke nri kacha mma na mmanya kacha ụtọ. N'elu ugwu a, ọ ga-eyipụ mmadụ niile akwa mkpe ha yi n'ahụ, wepụkwa akwa ozu ekpuchidere mba niile. Ọ ga-emebi ọnwụ kpamkpam. Osebụrụ ụwa Chineke ga-ehichapụ anya mmiri n'ihu ọbụla. Ọ ga-ewepụ ihere ndị nke ya n'ebe ọbụla n'ụwa, n'ihi na Chineke ekwuela ya. A ga-ekwu n'ụbọchị ahụ sị, lee, nke a bụ Chineke anyị, onye anyị chekwubere ịzọpụta anyị. Ya bụ osebụrụ ụwa onye anyị chekwubere na ya. Ka anyị ṅụrịa ọṅụ n'ihi na ọ zọpụtara anyị. Osebụrụ ụwa. Abụ
abụ ọma na azịza. Di nwenụ bụ onye nche m, enwekwaghị ihe m ga-achọ. Di nwenụ bụ onye nche ga-achọ. Di nwenụ bụ onye nche m, o nwekwaghị ihe m ga-achọ. Di nwenụ bụ onye nche m, o nwekwaghị ihe m ga-achọ. Ka m were kutekwu mee n'ọchịchịrị, igwe ọbụla agaghị atụ m. Iji mkpara na ngụ gị n'odebe m, ọ bụ ha na-enye m aṅụrị. Iji aka gị kwadoro m nri nke m ga-eri n'ihu ndị iro m. Iji aka gị tee m ude n'isi, iko mmanya m ejunala ọnụ. Ịhụnanya na obiọma ga na-eso m ụbọchị ndụ n'ụlọ nke Chineke, biri na ya ebe ebe. Ihe banyere ndị otu anyị ndị dara n'ụra ọnwụ. Mgbe unu maara nke a, unu agaghị abụ ndị na-anọ na mwute, ma ọ bụ unu adịrị dịka ndị na-enweghị olileanya. Mgbe mmadụ nwụrụ n'etiti unu n'ihi na ebe ọ bụ na anyị kwere na Jesu nwụrụ sitekwa n'ọnwụ bilite ọzọ, anyị nwekwara ike inwe okwukwe na mgbe Jesu ga-abịa ọzọ, Chineke ga-eme ka ndị Kristi niile nwụrụ anwụ soro Kristi lọghachi na ndụ. N'ihi na ihe m na-agwa unu ugbu a si n'ọnụ onye nwe anyị n'onwe ya. Anyị bụ ndị dị ndụ mgbe onye nwe anyị ga-alọta. Agaghị abụrụ ndị dara n'ụra ọnwụ ụzọ bilie, n'ihi na onye nwe anyị n'onwe ya ga-esi n'eluigwe rịdata. Mgbe ọ na-arịdata, ọ ga-eji olu dị ike kpọọ oku. Ọ ga-eji ụba akwara nke ndị mmụọ ozi tie mkpu. Ọ ga-afụkwa opi ike nke Chineke. Mgbe ahụ ndị Kristi niile dara n'ụra ọnwụ ga-eburu ụzọ si n'ọnwụ bilite gaa n'elu izute onye nwe anyị. Ndị dị ndụ ndị fọdụrụ n'ụwa ka a ga-eweli elu n'ime igwe ojii ịga zute onye nwe anyị na mbara eluigwe, ebe anyị na ya ga-anọ ruo mgbe ebighị ebi. Ya mere, werenụ okwu ndị a na-akasịrịta ibe unu ume n'obi, na-akasịrịta ibe unu obi mgbe niile. Hallelujah for the Lord God. Hallelujah for the Lord God omnipotent reigneth. Hallelujah, hallelujah, praise the Lord. Hallelujah.
Hallelujah. Hallelujah, hallelujah, praise the Lord. Diwe n'ọnwụ na ndụ onye ọbụla kwere na ma agaghị anwụ ma ọlị. Hallelujah, hallelujah. Hallelujah, praise the Lord. Hallelujah, hallelujah, praise the Lord. Kee na-achị n'ume ka okwu unu na-enwukwe. Dịkwanụ ka ndị na-eche nna ha ukwu mgbe ọ ga-esi n'ụdịrị agbamakwụkwọ lọta, ka ha wee meghere ya ụzọ ngwa ngwa mgbe ọbụla ọ ga-alaghachikwa aka. Ngọzi ga-adịrị ụmụodibo ahụ ndị nna ha ukwu ga-ahụ ka ha mụọ anya mgbe ọ bịara. N'ezie agwa m unu, ọ ga-eke akwa n'ukwu mee ka ha nọdụ n'oche nri bịa gbara ha odibo. Ọ bụrụ na ọ ga-abịa na nche nke abụọ ma ọ bụ na nke atọ n'isi ụtụtụ, hụ ha ka ha nọ na nche. Ngọzi ga-adịrị ụmụodibo ahụ. Ma matanụ nke a, ọ bụrụ na nna nwe ụlọ matararị oge elekere onye ohi ga-abịa, ọ gaghị ahapụ ụlọ ya ka onye ohi gbukwuo ya. Unu ga-adịkwa njikere n'ihi na nwa nke mmadụ ga-abịa oge unu atụghị anya ya. Ozi ọma nke osebụrụ ụwa. Otito dịrị Jesu Kristi, onye jisi ike. One of the thoughts nọ m n'isi tata nọ na-aga ihe ọgụgụ bụ kedu ka m ga-esi like ya ka m nwụọ? How would I like to die? Achọrọ m ịnọ n'elu bed m nwụọ? Achọrọ m ịnọ ala nwụra nwụọ? Achọrọ m ịnọ n'ụlọ ọgwụ nwụọ? Kedu ka ọnwụ m ga-adị? Ọ ga-abụ ihe mberede nke okporo ụzọ? M ga-esi n'elu daa nwụọ? M ga-anọkọta daa oge m na-aka mass nwụọ? On 31st night n'isi okwu diocese, enwe fada nọ na-ekwu okwu Chukwu. Ka ọ na-ekwu okwu Chukwu, ụta m si ekwu okwu Chukwu, ọtọ ọnụ azụ ka ọ na ndị asistantị anya. Ka ọ na-atọ ọnụ azụ ahụ, o jiri azụ daa. Kọm iji azụ ahụ daa, ọ bụrụ ọnwụ. N'ọkaigwe diocese, enwe fada na-aka mass consecration, ka o jenefletie mana ọ bụ na n'aka mass egbuni achịcha elu ọdị jenefletie, ka o jenefletie obili muhozi, ọ bụrụ ọnwụ. So death can come at any time. Even na Abakaliki diocese, fada ka o soro ndị ọzọ na-eme exercise. One young priest na-erube 5 years na fada, o jere ịgba bọọlụ na ọ na field daa, ọ bụrụ ọnwụ. So na death can come at any time and anywhere. N'obodo diocese anya, fada riche ndị ife ka ọ ga saa ahụ na heat na-eme, ọ nọ na bedroom daa, ọ bụrụ ọnwụ. It can come at any time. So question m ga-ajụ onwe m bụ, I've seen so many persons die na Akwụa, mana Enugu Akwụ, mana Ama Etiti, mana Ahani. I have ministered so many persons through their passage to death. I've been with so many persons. Abunama, may less of this, may more of this. In the one regrets, I should have loved more. I should have forgiven more. I should have been there for people more. I should have prayed more. Can the one fulfillment I actually lived life from? Upon my passage to heaven, thank you for the life you gave to me.
Every morning becomes an opportunity Chineke na-enye anyị. Every time we sleep, oge ọbụla anyị na-arahụ ụra bụ obere ọnwụ. Oge ọbụla anyị na-arahụ, our body na-anọ at rest. Sometimes our spirit bụ na-agagharị. And ọ bụrụ na our spirit na-agagharị, kedu ihe o mere? Na the dual relationship between the body and the spirit. Na mmụọ anyị na-apụ. Sometimes anyị na-arọ as na anyị na-arọta nrọ. Na mmụọ anyị na-apụ. So na ọkwa na m na-arahụ ụra spirit ma pụọ mana ọ nachiteghị azụ again. Ọ bụ na m na-arahụ ụra spirit m pụọ mana ọ nachiteghị azụ again. Kedu ka m ga-esi kwuo onwe m? Kedu ọnọdụ m ga-anọ? Ụmụnne m na Chineke, the life of Mrs. Elizabeth Onyemachi bụ a life kwesịrị ịbụ a lesson to every one of us. At 94, 95, some days, some months before war, some days, n'obere room ya, a na-eche ọ ga-adị ndụ kwuo echi, ọ na ọma ndị ndụ kwuo echi. She was given the grace idozi ndụ ya, mana anyị mana ọ bụ anyị ncha niile ga-enweta that grace idozi ndụ anyị. She had a long life, mana anyị dị sure na ọ bụ anyị ncha niile ga-adị 95. Some of us will be more than 95. The question still remains, at your deathbed, you gotta be happy with the life you have lived. He gave no regrets. Ebe ọkụ mmụọ kọpọgatịrị. And all ebe. You can be in heaven 10,000 years, 20,000 years, man ibido n'ụwa anọ. You can also be in hell 1 trillion years, man ọkwado obere egwu agwụ. Ka anyị ọ na-amara Chineke na Jamisa ka anyị na-akwa nwanne anyị nwaanyị bụ Elizabeth, ka anyị yọọ maka onwe anyị, ka anyị yọọ maka ekpere ọnwa nwere, ka ọnwụ mberede na ọnwụ akwado ghara ikwude anyị, kama site n'oge ọnwụ anyị ka anyị nwee ike ịkwado, kama ọ bụrụ Kristi onye na-enye anyị nchekwube na ahụ anyị gaji nwa anwụ ga-adị ka nke ya na-ebube. Ihe anyị ga-aza bụ meghee ọnụ nsọ ka nwanne anyị bata. Kristi nwa nke Chukwu nye ndị kwerenụ gara aga ndụ n'otito, ndị ọbara gị dị oke ọnụ gbapụtagoro. Meghee ọnụ nsọ ka nwanne anyị bata. Nwanne anyị bata. Kristi onye mgbapụta anyị, mebie ọchịchịrị nke njọ n'ime ahụ anyị nke a pụrụ ịnwụ anwụ, mee ka anyị ghara ịnata ụgwọ nke ọnwụ, kama ka anyị nweta ndụ ebighị ebi. Meghee ọnụ nsọ ka ndị nwụrụ anwụ na-ahụbeghị otuto gị hụ ihu gị. Meghee ọnụ nsọ ka nwanne anyị bata.
Karen Scott Line International India Sobia. Iju na Gracia, everyone on Yeregi, even God in a people in all that you go to one of the Maria de Ato, naked. Your life would be Jayo, Peter, and no wine, amen. Nande na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile ịnara nụ. Dị nwanụ biko n'ala aja anyị na-ehunyere gị maka nwaodibo gị bụ Elizabeth, biko nye ya nwere ebi ebi n'ala ndị dị ndụ. Anyị na-arịọzi ka anyị nwee ike isonyere ya otu ụbọchị na anwụrị nke ndị nsọ. Anyị na-arịọ gị nke a site na Kristi dị nwanne anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi unu enu. Ka anyị nye n'ụdị nwanne Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị, na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. Dị nwanụ ona dị nsọ, Chineke chike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwanne anyị. Ọ bụ na ya ka nchekwube mbilite n'ọnwụ dị ngọzi si chawapụta n'ebe anyị nọ, ka ndị na-aga anwụrịrị na-ewute nweta ntasi obi site na nkwa ndụ anwụ dị n'ụwa ọzọ. Maka ndị kwere na gị, o osebụrụ ụwa, ndụ anaghị enwe njedebe, ọ bụ mgbanwe ka a na-agbanwe ya. Mgbe ụlọ ikwu ụwa mebiri, a na-akpọbata anyị n'ụlọ ọzọ nke dị ebighị ebi n'eluigwe. N'ihi nke a, anyị na-eso ndị mmụọ na ndị isi mmụọ ukpu eze na ike ọchịchị ha, nakwa osi igwe ndị agha niile nke eluigwe, na-ekwu ukwe otito gị ebighị ebi na-asị: isi iyi nke adịmasị ọbụla
ya mere anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ site n'ịkụkwasị ha mmụọ gị ka ha wee họrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetara ka edunye ya n'ahụ ọnwụ were achịcha ka ọ na-enye gị ekele, nyawa ya, nyekwa ya ụmụazụ ya na sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Ọ na-enyekwa gị ekele, bunye ya ụmụazụ ya na-asị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi, a ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ, ka e were gbaghara njọ ga, na-emenụ nke a na ncheta nke m. Enye gị ekele n'ihi na ị gụnyere anyị na ndị tosiri ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-eketa oke n'ahụ na ọbara Kristi, bụrụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Dị were ncheta nsọ gbasara n'ụwa anyị na-eme ka ozu oke n'anya ya na pope anyị bụ Leo na bishọp anyị bụ John na ndị chiri echi niile. Tụkwanụmodibo gị Elizabeth isi nwa nke akpọrọ ka ọ bịakwute gị ebe ijikọtara na nwa gị n'oyi nke ọnwụ ya, mee ka ya na-apụa n'otu na ike mbido n'ọnwụ ya. Chetakwana ụmụnne anyị dozijikọ nke nta rara ụra, were ebere kpọbatara n'ụzọ nwụrụ anwụ n'ihe nke ihu gị. Anyị na-ayọ ka ị mere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi na nke Chukwu na akwa Josef dị ngọzi bụ di ya, na ndị apọstọl gị dị ngọzi, na ndị nsọ gị niile ndị cheke bụ ụwa tụwa kekpe ndụ ebighị ebi, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Site na ya bụ Kristi na n'isonye ya nakwa n'ime ya na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, ka nsọpụrụ na otuto niile si adịrị gị, Chukwu nna ji ike niile site n'ụwa tụ ụwa niile. Ụmụnna, ka anyị were n'ekpere nnọọ onye nzọpụta anyị kụziere anyị, were kpọkuo Chukwu nna anyị nọ n'eluigwe. Zọpụta anyị, udo nke m ka m na-enye unu. Erekwana anya na njọ anyị gaa, kama n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebebe. Udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịtara ibe unu ekele nke ukwuu. Lee onye na-ekpochapụ njọ nke ụwa, ha nwere isi ọma bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ka ahụ na ọbara nke Kristi chekwaba anyị ruo na ndụ ebighị ebi.
bụ Elizabeth ihe na ezumike ebighị ebi ka ọ kwadozie anyị iso ya keta oke n'otito nke alaeze gị. Anyị na-arịọ gị nke a site na Kristi dị nwe n'anyị. Ka anyị nọdụ na maka ihe ọma niile nke ọ na-emere anyị, maka ịhụnanya Chineke nwere n'ebe anyị nọ, maka ndụ na nhapụ n'isi mama anyị, ihe ọma niile Chineke ji gosie ya na ndụ nke a pụrụ ịnwụ anwụ. Anyị na-ekenekwazi Chineke maka ọmarịcha weda nke o nyere anyị n'ụbọchị nke tata. Anwụ adacha too much, mmiri edezokwe nke agasị n'ikuku na-eku too much. Everywhere dị nnọọ just quiet and serene. Anyị kene Chineke. Anyị kenekwazi ndị na-anọchi anya Chukwu n'ụwa nke a, ọkachasị Fada nọ n'etiti anyị, Fada Ejike Michael, onye shi all the way from Enugu Diocese wee bịa ịnọnyere anyị. Kene ihe anyị na-agwa na ya, ọ sị na ọnụghọ ihe anyị kwu. Kene ihe anyị na-agwa na ya, ọnụghọkwa ya. Okwute oyimoyi wee na-awụde kiri. So na ikene welcome home, welcome home. Kaba ahụ ka ịta jigbọ before ị na kaba ahụ. Ama m n'ote gị tadobe ya, mana enwe nke kọdị ga-agwọ gị tata. Kaba ahụ ka ịta jigbọ. So anyị na-ekene ndị kwaya, ndị Legion of Mary, catechist anyị. Thank you very much. Anyị so na ndị nwe the best catechist na the whole of our diocese. So na anyị na-ekene catechist anyị. Thank you. Thank you. Na-ekene ezinụlọ ndị anyị nọ na be ha nakwa azụ onye ọbụla. Thank you so much for coming. Ọ ndị bịara nke anyị mee bụ ndị bịara funeral. Ndị nke ọzọ bịaziri. Anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Nawanụ na misa agụzigo. Maria dị asọ, yọbara ya ịyọ. Maria dị asọ, eze nwanyị nke eluigwe. Rịọbara anya rịrịọ oge niile, eze nwanyị ọma. Maria dị asọ, yọbara anya rịrịọ. Maria dị asọ, yọbara anya rịrịọ. Maria dị asọ, eze nwanyị. Maria dị asọ, eze nwanyị nke eluigwe. Yọbara anya rịrịọ, Maria, eze nwanyị ọma.
dịka esi eme ya n'eluigwe. Ekele Maria jupụtara na grace, sebụrụ ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dị azị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Nye ezumike ebi ebi, o onye nwe anyị. Ka mkpụrụ obi Elizabeth na mkpụrụ obi ndị niile kwadoro gara aga. Nna anyị nọ n'eluigwe, ka otuto dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka e mee uche gị n'ụwa a dịka esi eme ya n'eluigwe. Ekele Maria jupụtara na grace, sebụrụ ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dị azị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Otuto dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Nye ya ezumike ebi ebi, o onye nwe anyị. Ka mkpụrụ obi Elizabeth na mkpụrụ obi ndị niile kwadoro gara aga. Nna anyị nọ n'eluigwe, ka otuto dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka e mee uche gị. Ekele Maria jupụtara na grace, sebụrụ ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dị azị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Otuto dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Nye ya ezumike ebi ebi, o onye nwe anyị. Ka mkpụrụ obi Elizabeth na mkpụrụ obi ndị niile fọdụrụ gara aga. Ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Jesu, afụrụ m gị n'anya. Jesu, afụrụ m gị n'anya. Jesu, afụrụ m gị n'anya. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu jike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị unu. maka na onye ejikere na-eru nnukwu ọrụ onye na-esi ndị agụụ na-agụ eji otu na ndị ọgaranya na-enye ihe ọbụla dịka o si gwa nna anyị Ebraham na mkpụrụ ya dị etu ọ dị dịka na mma dịka ọnwa na-efe dịka anyanwụ na-ewu dịka ndị aka onye na-eburu anyị n'ihu nke Chukwu onye ọsọ niile nke ji Maria bụ nne ka ọ bụla ezi nna anyị onye na-eburu anyị n'ihu were ebere mee ka onye ọbụla gbapụta ezi na nchọrọ na nka iwu ọnwụ na na-esite aka nyetasị aka anyị agbaba na nchebe ọ na-ege Chukwu asọ emerekwana anyị ya ebe aka na mba na na-azọkwa na Maria na-eburu mgbe ewusi nkesa Michael na ụmụ ike niile nke eluigwe igwe ndị n'ọma okwu na-ezuru ezu n'ebe na nchegbuga n'ebe ọ nọ inyere anyị iwere na anyị okwu ede ndụ
ya na ezi ịfụnanya gị nke ga-enyere anyị aka ịrụ ọrụ anyị niile sọsọ maka ihe ịfụnanya gị ya na oge niile ka anyị na-afụ gị na-ekpebi ebe mmadụ ibe anyị okwe siri ike nye mere mmerede dịka okwute ka anyị ga-eso na ya n'obi aṅụrị guzo ike n'ime afọ niile na ọrụ Thank you very much. I congratulate all the members of that committee. Honorable Masojuke, Right Honorable, elected and elected. Honorable Masojuke, I recommend the people. I recommend the group with the recommend never polluted. The boyfriend, a close back. Now, in the Monday, knocking Baba Noya, where my guy is in the hand and the weekend Baba Noya, if on the hand and the two attack. Thank you very much and may God bless you. The planning committee did a wonderful job. Handle all of the protocol or easy. That is, we took our time, tag here, canopy so that Abia, Imarebi belong go. And my full onward with our family is from Manadalo. So, all the protocol. The good lessons by the job of the committee of friends. Have a very nice job. Got the line easy. So look, and all of the as the line up as the working committee on 1 year battle. I am Abatia, Neo Chamber Belongo. And of course, I am Abatia of Thomas Committee. PG PG, anybody pride if not, I'm finding the member of the inauguration. I'm just a swear again. So he can go PG elect. So pencil Kakajida how. So if you don't talk about the Keleo, you may be busy. And he got PG, congratulations once more. Thank you very much, Mr. Agoziego. It's your man to be. Dalo. Get ready, you are you the special advisor? Hi, you have a wrong peg in a wrong hole. Oh yeah, the advisor. It's okay. All right. Now maybe the mother brother. I went by a model, you know, it moves up. But it's okay because I can name Gary Rinabata. Never get water. Any Galwalo and matter because I had it already. So every other thing I need to set this place in motion, I think is being taken care of. Therefore, I make proud to say that now today Gabo a success. Ego Iba Gawago Ego already. Because now Ogologondo will catch book. Yeah, she lived a very lengthy life and also very impactful life. Able produce Madeka engineer Teddy Onyemachi and then also Yomi Ibrahim Balombo. And Teddy, let me also say this to you. You may not know, but people know. Hamana, you're a very refined gentleman. One of our best. We talk about a man who is humble, regardless of your young and over. You're one of them. Any example on the
a ga-eji omume ha mara ka eluigwe ga-adị isoro ofu onye n'ime ha. If you talk about somebody with heart very large to accommodate everybody, you're one of them. You know, sometimes we pray to be like you. Kachukunya you obi gumwe, obi na nagide, obi na baal, obi. All the group you look at my bona try to come on as you look beauty when it's one and I think he was trying to describe your size of heart. So we want to say once again, take hearts. Okay? I'm like first one of our secretary today that Mona Maya so we have known that Professor Pace here, we salute you, sir. Thank you very much. You're welcome. God bless you, sir. Okay. So I think
And now that person truly is a heavenly candidate. We have seen in Nigeria fortitude many others. Fortitude, Buhari, Fukwe Fukwe passengers, Fukwe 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 still could be Kabri, you know. That person must be a special breed. Thank you very much, Engineer, for coming around. Of course, they are from when you go, when I say the word, thank you. Sanity. If you will know that our operation, man, we go over America. I don't know one day. Wow, you know that I got full of you. The chief of staff of the Honorable Ambassador Chukwu Maneke, I have seen the law.
Thank you. Okay, I think it's a you can understand it in line, you know. All the people kind of
All if you look at them, men come chief, they welcome. All what very cool. Very cool. Again, Jolo, Jolo, Pat Bella. Pat Bella. Man come my value. Pat Bella. Yes. When I catch islands, what I would take you before you change your mind. I know we should have went. Yes. Ayila sukwe ibe ma ka mu mo lo ndo la o ye lo hadi ya kala la ji o lo ko da ho chi te ibe la le me ha o we o ko mi o ma jo pe ibe le jo pe ala o we o ku ma ko lo zo o we ye na mmemme e ji afa akụkọ ọjọọ nna go la anyị niile go jere anyị no stand biko we la yo ka anyị la biko Yes, let it go you. I really need to get you and I don't know. I'm running back. Thank you very much. You are fine, no? The example that you are going to do, like that, okay? Because we are going to look at the thank you. The Vincent Iliwe family, I Manabatino, Rakaino, Rodogo. So I think basically sorry. And thank you. Okay. I am going to never water. Once again, the former House of Rep member, Honorable Chijoke, your presence is not taken for granted. We appreciate your coming. God bless you. I am going to look at next Sabata. His Royal Highness. Okay.
Ajogena bata.
Oh, man. And then where population, then and then where reduction. And the good man were from the Eke all the way from Udi local government. For Ojefi Emogo. And my foe is in on the bed metal one man. After long Kahane will you. I say, Haji, why okay, make a killer obo. Kagani Rabata, the very dark man of Oji River. Okay. Biko, je fais moi quand on va fibo, ten ko ba ke te fi gala lo ka ija ko fa mo mo fi. On the oganye. Ogo buchie, on ke wori ha na ro, oporo ke na ru sia ko ko mo bo, na ru sia ka leto. Ijo wa shi na ino ga na. Ogo buchie ya o dia. Oporo ga do ba. Every day, I have a police case or another kidnapping case. They have all of the check. I tell all my family, I got to go in the Jeffrey Walker. Each Jeffrey Walker is in another dollar. That's it. Japan, the table lie. I got 4 Jeffrey Walker. What you do? No better be. Yes, no. All in all, I have a family. The 411 family from Ekra in the government. All in all, what now? I will believe so. I believe so much. Three hero, one life, one style, 2 hands. I'm a 3 hero. I got good dog. I got to buy it. Amen. Makana. I will put my number. Now, hope your man. Amen. If you look, on our life. Amen.
si from Eke, Ayasi na law. Bebe na dalo ko bofo, kaya na dalo bofo. Honorable Councilor, you are our 3. How
I never preach Mr. Chukwu. I said, no, it's not bad. I know it's empty. It's in the capital. I wonder why you like to read I
na-ego fuel na 1000 naira nwere onye na-ekwu okwu ekwe nke ọsụ na ọ ga-emewe ọsụ na tax just pay your tax ozugbo anyị ba January economic 3 isi na ịka honorable Arinze nnọọ Arinze ka ị machiri ihu akpụ onwe onye mere ibi ya ọhụ ofu ebe ị na-ego ahịa ka m na-ego ahịa m na-akpọghị afọ ị na-aga asị ifu n'ọnụ mere ihe mere ụwa mọmị daalụ nwaanyị ọma ọ dị same place ka anyị na-ego ihe bịa mba abọtụ 200 can help me mana ụhụ maka nke a yes my brother amakwana ihe ị na-arụ mana ihe ọnwụ na ị na-arụ were weta ego a ama njite gị n'aha Jizọs ị ga na-aga n'abata polisi ama mfụ gị amị ama mfụ gị kidnapa ama mfụ gị onye ị na-achụ gị ada ndị na-achụ gị ọdụda yes ọ dịghị izi maka ọ bụrụ na ọ dị izi onye ọbụla emebi ya a na-ele obu moto a na-elele taya nna a na-ele obu moto
Honorable Silver. Láàfin gẹ́gẹ́ ìdúró àmàmì àmàdé olàpàlẹ̀ ní olùlàtọ̀ màlọ́yà olàwòrán àyàwó olùlàtọ̀ ọ̀páyé ìfọ̀ olàwòrán pàtàkì àkàlẹ̀ ilé ìyẹ́. Pastor Savage
Monday, proceed that home, going wine, take the time, kill, I that day. But you come back. How far now? Anyway, I'm sure I am terminate the EBC because I will be in a chairman. Many ridiculous Islam yeah, the number. Because I'm Thank you.
Yes, all in charge of man and spirit. The power channel in the mind. Also, how many times that is the battle. What you get there? As I'm thank you very much for coming. What's up? I'm fine. Afam Teddy Onyemachi. I'm an engineer. Thank you. Because I focus where Gano was started. I say, I will go ahead as yeah. In the first place, I thank God Almighty because my mother, Anna, since I was born, nothing. And that year, no highest on malaria treat. So we can carry 95. Then we have bata major operation, this, that, and we have such. So Bruno B. Ogawa Emery Bade
her 91 birthday ka ọ fụ ihe na ka wee si dị nyawa agwa m si na ya afụgo ka esekwa ya ọ bụ na ya anwụ si emezina any other thing but we cannot stop. We cannot. So today, ndị mmadụ niile agbakọta, ndị oyi na ikwu na ibe niile agbakọta wee kwanyere egwu ikpeazụ. I'm so happy. Afọ mgbe gbara mmemme unu gbara mmemme wee si na unu zuka eme na si dịka ijiri ọ ga-adị gị na mma n'ihi na ndị Igbo onye na-eme ọbụla ka na si dịka ha ji ya na ga-adị ka ha ja ka ịchụ n'ezinụlọ gị mesa mmemme anyị ga-ahụ ihe dị iche na ndụ gị wee sị ọ ga-adị gị na mma ọ nwere ihe nwere ịgwa ndị ọha na eze ndị ikwu na ibe chọgị wee bịa na mmemme inekwu anya na support na platform ọ na-agwụ m akpata oyi because ọ dị ka ha akwago m na ndụ. People from so many places, people from Port Harcourt, Abuja, Nogo, Lagos, everybody, they are here in Acha. They are not even going. Some are going on Sunday. I'm so happy for them. I don't know what I work for them. How gauge with me, they are me. Everything is not money. What they happen about and they have a weekend. They left their job, man, the bank, man, everybody. They are just here for me. In my hair, my mother, Nabia. So, no bodoni in Nabia. Ewo na field friends. So, I so much thank God for them. Now, your Chineke, Bini, when Yamako is with let you he gave me okay one bro. Yeah, some people call me many names like Amaraejuonu and onye kpọọ m Amaraejuonu si ya na ndị iro si na ọdụ ha nkọ ma ndekwa isi agụ ka ọ tọgbara akpara isi okwu aga na mma nwa adọrọkwa nkọ ka ezi ihe ji a na-akọ maka mma egbugbu agụ asị igbo Amaraejuonu ego goes ekele gị ya obodo mpa media na ekele gị were asị na ọbụla bụ mma na ịbụ okwu na asị dịka ijiri ọ ga-adị gị na mma anyị ogwe ezigbo aṅụrị na ndị mmadụ agwụgwọ ezigbo ọtụtụ ma n'isi mmanụ obiri ndị ọfụma iwe sị na jọn ga-anara kpọ obi na ndokwa na Jizọs Kraịst bụ anyị nwa. Thank you.